You know where you are? This is Nollywood Pictures TV. Chichi! Chichi! Chi! No more. Hola, ma. Nanke chira mbana tuto de kwa mma nwanne. No di mma o. Agwo na Africa. Gini me? No be hin. Chi. Mage ma paga. Ano. Agwara ngi na nne m na nna m gara ga ihu nne m ukwu. Ani mo toto na-eji ha ahụ. Ha ga-achọ ka ha na ya nọtọ m. Chi. Di mi ga n'obodo anyị anyị ma ghọtazikwa. Hey! Ọrịa ebe niile. Ebe niile ọrịa. Dugudi na-enye anyị nwaanyị amachi. Ọ na-arịakwa nke ya na. Nke dibịa anya nzu ndị obodo onye kwuru ọgwụ a ga-eji gwọọ ya. Nwanne m. Ọrụ ihe na-eme n'obodo anyị a. Ọgwụla m ike. Nke gbasakwara na Amarachi. Ama m ebe m ebido, ama m ebe m akwụsị. Nna sị Chineke meziere anyị ebere ka ndị ozi ya asị batara obodo anyị nwee ike nyere anyị aka Amarachi wee bụrụ onye ga-agbake agbake. Chi ya nụkwa m na ndị a na-emekwa ihe ishiri ka ha na-eme onye ishiri ụzọ ma onye ngwọrọ ọga ije. Ịma na ihu akụ ihe ihu akụ ugbu a ihu akụ na-achazi ka ọnwa na-emuke sị ka mmakwa ma ị ga-akpọ ndị ahụ maka Amarachi enye anyị nwaanyị ka ma mara ihe ha ga-eme. Ọrụ maka ọrịa Amarachi, ọrụ na Chineke eme ebere ndị ozi ya na wee gwọọ ya. Ọ ya dịkwa mma, obi ga-atọ m ezigbo ụtọ. Chi, ebere ga na-emewo ka ọrịa hapụ irute m na agụ. Ọ gịnị kwanụ? Biko burukwa ebufe ebe ibufe. Nwa buru biko mgbada alawa. Ele ka iburu ọrịa butere m n'ụlọ m. Ebe ka ịbịa buru ọrịa. Ọ na-emechichi m na. Ọ bụrụ
nwaanyị Amarachi. Ọ na-arịa ọrịa. Ọ hapụ Ramatu si enweghị ogologo okwu. Naanị wetara ya ọkụkọ ọcha. Ji gbara agba. Ụmụ ihe orịa, ose, crayfish, mmanụ nri. Ka m were ya sie nri n'ụmụ mmụọ. Ka ihe ọbụla gbasara Amarachi ka onwe ya. Ọgwụla. Ọgwụla. Ọgwụla ya ga-eme. Naanị. Ọgwụla. Ya ọgbake. Ramatu. Igwe nke gbara nkịtị na-ele m otu ọ dịkwa mma. O wụ eziokwu echefuru kedu maka ada anyị nwanyị ọrịa ọ na-agakwa n'ihu ọ na-ebenatakwa biko no anụmachi ọchị obi ọ dị m mma ebe m gazuru ebe niile ịmara ka a ga-esi gwọọ otu nwaada nwere. Igwe chọrọ ịgwa m n'eziokwu na-enube ihe na-erugharị n'obodo anyị. Hey! Kezi ihe iji wuru Igwe o ruola izu ụka abụọ ụmụ okorobịa abụọ kpụrụ ụkwụ n'obodo a. Nke a na-akpọ onwe ya oti mbondombo nke si na ya wụ ọkụ na-ere ere ịhụ ihe ha na-eme. Chineke bi n'eluigwe ji ụmụ nwoke abụọ ndị a arụ gidigba ọsọrọ ya wụrụ ọwata pịam ha bịrụ pịam ọwụrụ gojisi na agwa gị pịam anya pịa gị pịam inube. Onye owu biko ni ka otu ị ga-eji kpọtara m ha abụọ. Ekwusịna Igwe dịka m gwara gị aga m aga ugbu a ga-akpọta ada anyị nwaanyị nsogbu ya ga-ala ugbu a. Onowu si ga-akpọta ha ha chọọ ala aga m enye ha ha chọọ ego aga m enye ha ha chọọ uyi arụ aga m enye ha ha chọọ moto aga m enye ha. Igwe mụnwa ga-akpọkwado ha abịa. Onowu aga m enye gị otu ala. Igwe aga Igwe abịara ahụ ugbu a. Igwe Dede, wahuri kamje medi hase. Wahuri kamje me. Omuke ne ina sabu. Yo hinne kobla ni diwuri. Itoro osesa. Kike buka boyo yo gani. E ma kwa ni ga kola ko na e mara di meje ego etepele. E ma kwa na ko ma ko ke kwa muna. Mama maybe happy. Otimbodombo, bukwaku nere, otimbodombo, onye fo ko bunanya. Otimbodombo, bukwaku nere, otimbodombo, asa onye fo ko bunanya. Otimbodombo, bukwaku nere, otimbodombo, onye fo ko bunanya. Otimbodombo, bukwaku nere, otimbodombo. Osugo! Anywa, wunda ha na lolu ha na ọzara. Otimbodombo. Onye ahụ ka eziri mma ihe na-eme nwa gị nwaanyị. Ị chọrọ ka o wee dị mma. Ị chọrọ ka nwa gị nwaanyị nweta onwe ya. Achọrọ m. Onye ka n'ugwu kụkụpasa anya kunu anyị akụnya acha nya. Otimbodombo, ọkụ na-ere, otimbodombo. Sigu munumi anyị meke ya, mee ya. Otimbodombo, mesiri ike. ọkụ na-ere, Otimbodombo, ọkụ na-ere, otimbodombo. Igwe. Ichema
nwa gị nwanyị nwetụrụ onwe ya kedu ihe ị ga-enye ndozi Otimbodombo, we can't make a leg lose a picture. My attack. Ndị abịara lee ada nwaanyị nọ n'Otoria. Weterela aka ya were onye were nwere kwuru onwe ya ọzọ. An mekele kwe Chineke. An masị gị were nka ya otu ndị narị. Were nye m. Auntie, I like Rom here. Umugine Megi. I like Rom here. Only when me way. One name one ye. Obi abawala bo. Chineke chezola bo. Leyo parabu ne memu. Onezuari ego. Lenu no madam wani. Nesuari umuwoke toron na ya wurawo. Uchechi na-enye m obi aṅụrị emebie nne nna m Uchechi na-echeta ọnọdụ m ya ihe dịka ma olileanya ọgwụgwọ Chineke ya nụrụ n'olu m Chineke lekwa n'akwa nwaanyị ajadu na-ebe aga m akọrọ onye akụkọ ụwa m Alaikara m ihe ị na-eme o ebezina o nwere mbe ị ga-akpọrọ gị aga ebe ka ị chọrọ ịgba m aga ike ụwa gwụla m o nwere ndị ozi Chineke na mmụọ ọfọ ọkwa ịma mmụọ ọfọ ama m mmụọ ọfọ ha siri ike ha na-eme ọlụ agwụ ogwu ndị ozi Chineke a ha ga-eme ugwu ụmụ gị adị ime ọzọ olileanya agwụgo mba anti mba na ihe m na-agwa gị jide obi gị jide ya nwanne m nwanyị na-echeta ọnọdụ m ya dịka olileanya agwụsigo n'ụọ kwanu mmiri a gbali ka mgbe abalị ọkwa nwe ihe na-etiri n'afọ iwe onwe ihe na-eri olu tọrọ ya bụ ihe nke a ike ori agwụkwala m ori ọ na-ala ka ọ na-abịa abịa biko gbalịkwanụ ihe m ga-eme ugbu a mgbe shi onwe ihe na-eri ele mpa chetele m ihe nwa ya na-akpọ abụ mma
Kanga ya. Ko go shi min do ja o goro nwa ya gba nwa ya ni ji ha ho. Ka kpota ha nga ka go kwanu ge. O kariala. Ora kariala. Na hu gini ne kpuchi oku. Ebini agala hụkwa ndị ojii ahụ ha si abala nọ na-abịa abịa ha ga-abịa ha ga-agwakwa n'ọrịa mama m ga-adị mma mgbe a gwara m okwu ekwerele m ihe kwuru ekwa ihe kwuru enweghị nsogbu ha ga-agwọ ọrịa ka m gachọ ihe m ga-eshiri gị ka ihe ịma ihe enweghị ihe na-etiri n'afọ enweghị ihe na-eri ka anyị chewekwanụ ha Hey, oh, boy, I'm not lying. Nkiru. Oh. Right. Nka. Hey. Nam simbi alete gi marote ede. Kom no te ihe nka na-emesikwa gị ike ụtọ. Ndị ozi chukwa bịara ka ha nyere anyị aka nne ya lụgburịtezi onwe ha n'ọgụ. Nwaanyị ọ ga-adịcha mma. Ọ ka naanị gị nọ. Naanị m sokwe n'obịa ka m lawanụ gaga gwa nna m otu ede. Onye ndu m ọnwụ mụ na ya si. Ama abịa lawa mana aga m ahapụ n'oge ụta. Nkiru! Nna anyị ka m gbara ka m gachọọ Nkiru ka m lawa. Onye na-ebe a. Nke a mesigakwa ike o. Santara masintere kataraba fanchalania
Sentiri barama totiri arka sigmuna. Shintarama utimbo zamba. Anyanwu remisiti rama. Asiba. Zantarama siga nani amani. Mani anono isinti manasi. Manasalas. Santarago simontoria sakatu munitia. Mazianyangu. Please now, because it's me. Papa, I'm not getting the chair. I know, Kangamaro told me. When they read it, don't want to die. William Naka. Okay, Mirezo. Kala. I won't end what you can a young so. Mpake gara ọrụ ji fụta akpụ. Chikwenye gbete mkpụrụ kwa ike chebe mmanụ. Mama, ọrịa gị aghọtazikwa m o. Aghọtazi m ihe a na-eme gị o. Mama, lee o nwere ebe m ga-akpọ gị aga. O nwere ndị amụma nọ n'obodo a na-ewu ewu. Mama, ha ga-agwọ gị ọrịa. Anụkwala maka ha na maka ndozi. Ọ dịghị ka ha kpatụ maka na ọrịa m agaala. Mama, gị na-ekwuzikwa. Mama, ndị a efu bụ ezigbo ndị ozu Chineke. Mama, ịhụ ihe ndị a mege. Mama, ihe nụrụ ha na-eme. Anụrụ na ha mere mmiri ya hụ mmanya. Ha na-agwọkwa ma ndị bụ ọrịa mmịnwụ. Mama, ọ dị ka ha agaghị agwọ. M ga-akpọ gị aga ebe nyala. Ị kwesịrị ije anya gị na-aba ahụ ihe ndị a mege n'obodo a. Mama, m ga-akpọ gị aga ebe a. Bueno, gaga no mama do no come já no pão jewe. Kedu ihe bụ onyinye n'ụlọ ụba? Ebutere onyinye ụlọ agwa. Ịma ihe gbasara onyinye.
my brother has been going behind me. Hey! Ya one nwoke na-echizi n'azụ na-eri m ọrụ. Ịhụ na a ga-eweta onyinye ya ebuzie sọsọ ya na-erikpọrị m n'ọnụ. Otu mbonobo bịa. Mama ke ho. Mama mbang. Mama ni ho. Mama ba me kwali ha. Me kwali ha. Papa! Papa! Papa na ti wo. Nem kwali ha. Hey. Ne. Hey. Ne. Hey. Papa! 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 Papa na ti wo. Ne. Mama no me ba. Mama oge ga-erube. Afro obodo a kemgbe otu afọ. Onye mebe ha nọ. Isi hụrụ ha. Mama ahụrụ ha. Ahụrụ ha. Mama ga-akpọ ga gị maka ịga hụ ha. Mama ga-akpọ ga gị ebe ị ga-aga hụ ha. O mama. Mama biko. Gwa ha na m hụrụ ha n'anya. Na nna anwụ maka ha o. Mama mba. Mama ị ga-anwụ. Mama. Santa River, se. Levu Sakura. La Matero Danciego. Hey! Mama. Email. Thank you. Hey! People! Hey! Rapanye. Ọkụ. Dọrọ aka na ntị. Asị m gị dọrọ aka na ntị. Anwazikwara anwa. Anwakwara ikikere m ọzọ. Ịnwa ya anwa. Ife m ga-eme gị. Mmecha gị ihe ga-emere nsọ mụ aka a na-akpọ otu obodo mbụ. A na-akpọ gị otu gịnị? Iwu ụmụazị na egwu a na-agba. Ipeka na ife a na-eme. Ugbodu nwata ntakịrị ebe m nọ, ịma onye nwụ. Nwa bụgodo ọkụ, nchili nlepịa. Ọma ka ị na-ekwu? Oge erugo? Alaka oge ahụ erugo? Oge erugo? Echere m ikikere m. Ọkwa ya! Anya m usuru ya ihe ntụgwu ya azụ. Zumu ihe ka m zumu ya taa.
Ini Edo ụzọ ya alaeze amaghị ogene Santara Sintirma Funya Ogam Nulonu Wenya hana nolu ya nosara satara masukun masata sina masatata pigana Wenya hana nolu ya nosara Fica! Vicia! Sakasi. Funya. Tamasa. Sina na canuata, sina mulher. Nossa. Nossa.
otimbodombo onye ero kofu n'anya otimbodombo otimbodombo okwakulere otimbodombo ozugbo ọgwọdụmụnwa ka ị ga-ekele onye ahụ nọ n'ọzara Olise bi n'eluigwe ọkaka onye a ziri m ọya ka ị ga-ekele Chineke kele dịkwara gị otimbodombo okwakulere otimbodombo otimbodombo otimbodombo. Asị m abịagwa gị otu njiri onye isi ndị ụmụ ntorobịa n'obodo anyị nọzi na nsogbu ọhịa anyị azụ ihe orute gị ụmụ ntorobịa onye ọbụla na-anwụ mgbe ọbụla igwe mara na ihe nna ị ga-eme tupu ndị okorobịa enye m nsogbu igwe biko mara na ihe nna ị ga-eme ihe niile kụtara n'ubi ya nwụchala ma nke mma m kụtara nwụchala ịmana mpa ya nwụọla igwe mee n'ihe ọbụla ị ga-eme biko igwe anụmarị oge anyị ga-ama ihe a ga-eme laba ihe nwụna a ga-eme mee ka ọ dị mma laba ga-ama ihe a ga-eme biko ị ga-ama ihe ị ga-eme dịka igwe obodo a biko anyị nọ na nsogbu biko ndị ichie a ga-ezi ndị ozi abụọ ahụ ozi ngwa ka ha bịa n'ọgbakọma na mbara ebe ndị obodo na-ezukọ ka anyị nọrọ ebe ahụ mara mbe na-abụ n'ime ha nke bụ oke ndị ichie ekwugo m adụta ka ọ ga-adị
Chimeze. Chimeze. Agbaka onye nkịta na-achụ echekwa m nkịta na-achụ akpa nke anyị ko ebe ka isi maka akpa na mma nji karịrị akpa na mma nji gịnị bụ ihe ọhụrụ uwe n'ihe ịhụrụ gwa na anyị ihe ịhụrụ ịma na m eji ha ahụ gịnị bụ ihe a ịfụrụ nke ada afọ ahụ ka ịfụrụ ọnwa na-abụ n'igwe mama kemgbe afọ ọrịa ga bidoro isi ka m gaa chọọ ndị ozi Chineke a na-ekwu okwu ya ka a maa maka agwọghị ọrịa mama papa ndị hụrụ ụmụ gị abụọ Tobechukwu na Chibuike ụmụ ofere a na-esogharị ndị a ha bụ owu ndị ozi a na-ekwu maka ha n'obodo a mechie ọnụ ịma ihe ị na-ekwu mama isi mechie ọnụ ebe egbu ha nwa bụ ndị ozi Chukwu na-ewu babu na ga-aghọta o unu hụ ebe m gara n'ime ịkpa o nwere ihe m chọrọ ịjụ umezi ka m jụkwa ahụrụ ihe anyị kpanata na-akọ iji anya na iji n'aka chịkpa ka ọ na-apụta mmadụ ka ọrụ wee bịa kọrọ anyị ijikwa n'aka akpa nke anyị akpa ibu si na-anata ka bụ nke gbagharị ya mụrụ iburukwa okwu ọzọ bịa ọwụ na ugbo onye ahụrụ ma ị ga-ama Chibuike na nwanne m